loves you and me. What could be his love and harmony? Chere egwu nke anyị ga-eche egwu a, chere ndị ọdịnala, chere nke anyị ga-eche egwu a. Egwu a nwere ozi ọ na-ezi, ha zichaa anyị ozi anyị ezibezi ụnụ. Chere egwu nke anyị ga-eche egwu egwu a nwere ihe ọ na-ekwu. Ọ sị na the things we say and things we do can change your life in many ways. Ọ ihe ọ na-agwa anyị ka anyị gechaa dị okwu a dị mkpa. Protect us. Udo dịrị unu nwanne mmadụ. I'm thinking of better days, throwing all my fears away, listening to what my father says. Oh, the Lord I pray. The road will get some something fine. Also, that the road may get some rough sometime, but we must seek and we'll be fine. Onye ahụ na-adịghị ga-adịkwa mma later. Ọkwa ihe kwuru. You will seek and you will be fine later. So what wrong? But we must be wise whenever we make a choice. But because we must live with every choice we make forever and ever. You must be wise whenever you make a choice, because you must live with that choice forever and ever. That is what Christianity done to us. Be wise whenever you make a choice, because you will live with that forever and ever. That is the game. Mana nsogbu adịrọ ka anyị chere godi, let them wait. Ha chere ka anyị na-abịa ka anyị zie ozi ọma mgbe emechaa ya kpọkwa dị egwu. Mana tupu anyị apụọ, anyị ga-ekene enu, kene anị, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene okenye, kene nwata, kene aka nni, kene aka ekpe. Na ihe anyị ji wee bịa bụ ogu n'ọfọ. Anyị ji ogu n'ọfọ, anyị adịghị ogbugbu. Anyị wetara amamihe, anyị bịara idozi anị anyị. Ndị kwesịrị ị na-atụ ụjọ bụ ndị ụka. Ọha bụ ndị mere gị ebe ị nọ taa, maka ọha nwa ndị ahụ mere gị ihe ọjọọ ha mere gị, ọha nwa reprezentịrị ha. Ọ bụghị anyị nwa ka unu ga-atụ ụjọ, ọ bụghị anyị nwa. Anyị nwebere ịzọpụta unu azọpụta. Anyị bịara ụzọ unu azụ, anyị bịara ịzọpụta unu. Anyị bịara ịzọpụta unu. Ndị kwesịrị ị na-atụ ụjọ bụ ndị ụka, ọ bụghị anyị nwa. We came to save you. Ọ bụ ndị ahụ bụ ndị wu ndị problem, ọ bụghị anyị nwa. We are not. Ọdịnala abụghị ihe ọjọọ, ọdịnala abụghị ya bịara igbu gị. No. Onwe ihe ọdịnala bịara ịdọpụta gị n'aka ajọ mmụọ, aka ekwentị, aka onye ọjọọ. Ọ bụ ndị ahụ ji gị. All spells, magic ka ha ji wee jide gị. Pụtaba na ọ bụghị ọdịnala abụghị ihe ọjọọ. Ọdịnala bịara ndozi. Anyị bịara ịnapụta unu n'aka ajọ mmụọ, n'aka ajọ mmadụ. Onye unu kwesịrị ị na-atụ ụjọ wụ fada, pastọ, ndị na-ebugharị akwụkwọ nsọ. Ọ bụ ndị ahụ bụ ndị ji unu, maka ọha maka ndị megburu unu ji wee gwara ngwa ọrụ. Ọha nwa bụ the represent. Ha nwa na-represent ndị ahụ. In the name of God, in God we pray, amen. Ka ị na-esi okay, ka m menye unu example taa from the book, from that book ka m esi weta akwụkwọ ahụ tọpe ya. From n'ime akwụkwọ ahụ ka m esi atọpe ya. Kama tupu anyị apụgodi, agwara m ndị be anyị ụnyaahụ, ajụrụ m ha biko sị ha ihe anyị na-eme, anyị chọrọ ibido ọrụ na be anyị. Anyị chọrọ inwe ihe a na-akpọ ọdịnala cultural center. A ga-arụ ya arụ. Mụnwa na onwe m ya volunteer, a mmewepụta ofu anị, mmewepụta anị na-aba ya ofu anị. Mana anyị chọrọ ihe a na mba dị iche iche n'ala Igbo. O nwere onye nwere anị enwe ihe o ji ya eme, inye na anyị for free or for temporal, for temporal now. Arụọ dị civic center ebe ahụ, maka ndị ụwa na-atụ n'ọnụ ga-eje ebe ahụ. O nwezi information ị chọrọ ịmaka ka ndị ọdịnala, ije na civic center ahụ, ọdịnala cultural center ahụ, enye gị the information. Ịghọta? Ọ ga-adị ka local government, a ga-eme ọ dị ka local government, civic center, ọdịnala cultural center. Anyị chọrọ anị n'ebe n'ala Igbo niile, anyị kwesịrị inwe ya, so that mbọsị anyị ga na-emezi ihe dị ka mbọsị eke nsọ ọ mbọsị orie nsọ. Ọ bụ ndị a ga-eje wee je kee dị flyer wee jezie dị ozi ọma. Anyị chọkwara aapụ, maka na redio na Naijiria garala ọ na-asị 18,000 ka million, ọ sị 18 million ka ihe nwa ego ka nkụ. Anyị anaghị ekwu ụdị okwu ahụ. Aapụ dị mma, anyị chọrọ aapụ. So onye ọbụla ma ka o nwere ike isi wee metenwuru anyị aapụ, nsogbu adị. So onye ọbụla download dị aapụ, adownload okwu ka eji eke ụwa, okwu ka eji emebi ụwa. So si ihe ị ga-eji emebi religion ụwa okwu.
ị gakwa eji anything because ọ bụ okwu ka eji eme kwa ndị pastọ na-eme 5 o'clock in the morning ha eburu ihe microphone na Jizọs na-abịa ọkwa otu a ka anyị ga-etikwe maka eziokwu na anya ihe dị mma na anya gbara akwụkwọ eziokwu ya emenwe ihe ọjọọ maka ụka bụ ihe ọjọọ mana ụnụ agaghị ekwe maka na nnụ na-amụ na keji chena ife efe bụ arụ ụka bụ dị ihe ọjọọ a na-ekwu okwu ya ọwụ ya ka na spes magic so ihe ahụ niile na-ekwu n'akwụkwọ nsọ ga-eme gị ma ọ bụrụ na imejọ nature which is God ya ihe dị otu a mekwe gị ọ bụ ya ka akwụkwọ ahụ na-eme gị so ịkụzie ihe ahụ ị na-akpụzi ihe ahụ na-abịa gị nwa so you are indirectly causing yourself. All spells magic is a magic word mana ụnụ aghọta ihe na-eme nke ahụ eburuga ndị ụka si anyị na ọ bụ sun anyanwụ ọ bụ ihe ha na-worship don't mind them. Anyanwụ ọkụ ka ọ bụ fire is fire o nwere ihe na-agba ọkụ iwere nkụ kpacha ya ọkụ ọkụ ọwụ chakol ọ wụrụ chakol ịghọtara so ihe ọbụla na-agba ọkụ only thing na-enwu ọkụ bụ carbon ka ọ bụ this electricity for now ihe na-enwu ọkụ dị ya bụ carbon all the friction of the carbon the resistance of the carbon ya bụ ọkụ ahụ ifuru na-enwunu sun is burning is carbon burning black and this sun na-agba ọkụ na-send the particles here and the only people na-eme these particles absorb black people. That means black people were protected by sun. This is scientific, all the science brother religion dey everywhere. So ihe ọ na-achọ ịkọrọ agụ bụ na black people were protected by sun. That means sun is their father. And these white people ji akwụkwọ wee bịa na worship sun as their god. That means indirectly they are worshiping you because the sun a na-ekwu okwe dark oji ka ọ bụ ọkụ na-agba is burning. So ihe na-afụ na-acha yellow the fire ọ na-egenerate bụ ihe na-afụ as yellow ọ bụghị the sun na-acha yellow you got that? So sun anyanwụ na-eji oji carbon ka ọ na-burn oxygen. That's why ji afụ the anwụ is burning. That's why you see the sun you got that? So now ọ bụrụ na ndị ojii na-eme absorb this melanin ọ na-esend ọ bụkwa mụ akwụrie this is ihe ahụ ihe dị na ọkwa nyanwa ọkwa ihe ahụ bụ n'ime dị akwụkwọ mana akwụkwọ nsọ mana akwụkwọ ihe niile. So onweghị mgbe a gasị gị oke ọ bụrụ na ịhụzi Nwachukwu ka ekwedo opposite of Nwachukwu nwa ekwensu ma ọ bụrụkwa ndị kpọrọ ekwensu. So ihe ọbụla nwere opposite nwere opposite normally. So onweghị because ihe a ka eji wee gbuo your mind egburu your mind. Ndị niile na-eji ụka bụ ndị ojii believe na onye ojii wụ devil. You don't lie to yourself. This is your belief. Here your belief and you can never deny it because if you deny it you are ịbụ onye asị you are a liar. Onye ọbụla na-eje ụka believe na onye ojii bụ ekwensu onye ojii bụ devil. That is simple as ABCD. That's why you believe in ordinary is devil. Or he believe in ordinary bụ evil. Yes, because of the Christian mind. All brainwash ka ọ bụ all brainwash and this na-asị ị na-eje ụka sị na ibelive na onye ojii ma ọ bụ ka ihe mere ji wesi na evil. Gwa m give me one single excuse, give me one single reason. O nwere mgbe ndị Igbo je na one country gbuo 2000 people. Ịma mmadụ one gbugoro Iraq? Ịma mmadụ one ndị adịrị na the dollar in God we trust? Ịma mmadụ one gburu na Iraq? Ịma mmadụ one gburu na Libya? Ịma agodi ịma maka Gaddafi if you don't know? Ịma mmadụ one gbugoro na Syria? Gwa m one single thing ndị Igbo ancestors ndị Igbo mere. One reason I want to know. Ịma ha isi na agburu ejima ị nọ ebe ọ bụ enye gị akwụkwọ tọsị ihe ị ga-eji ama onye ma ihe n'ụwa bụ na mmadụ wetara akwụkwọ from Middle East. You don't know anything, absolutely nothing about these people. Onwe ihe ma about them. These people were akwụkwọ anye gị sị gị na God all of a sudden is somewhere else in heaven. Ebe nwa iburu onwe gị iwe believe na this thing will be a way of your life. Ihe na ama ha to something you know absolutely on the company nọ nkịtị o Chineke mere unu ebere. Chineke mere unu ebere. Kedu ka onye isi dị mma isiri isi gị dị mma normally from awụkwa nice Middle East from somewhere. These people never even been to Ghana. Ndị a na-agụ m about God, this is Jesus Christ and Bible. They never been to Ghana. Ha na-agụ m about Israel, about Jerusalem, about Mary, about St. Paul, about St. Peter. Ihe bụ ihe ha na-agwa m na this 24th century with internet everywhere. O jikwe phone n'aka ya
o jikwe fonu n'aka ya ọ bịa na-agwa m na Christianity bụ the only way. What is your ambition? Kedu ihe ị chọrọ ime accomplish? What did you want to accomplish? I want to know. Amagha m ihe ị chọrọ ime accomplish. Anyway, before a na-ekwu maka a mara na enwere ndị nọ na Africa, ndị nọ na Nigeria, jee na because o nwere ike your mega your data ka ọ gịnị agaghị adị enough for this video. Jee na www.tuning.com itinye ọdịnala cultural radio maka ndị enweghị data. Ọ dịkwa live dị ị nwere ike ige ya ebe ahụ because ọ bụrụ na ị nweghị data ka ị save data gị, ị nwere ike ige na www.tuning.com itinye ọdịnala cultural radio, ọ ga-apụta dị. Onye ka anyị ji wee sị na anyị inwe aapụ maka aapụ ọ na-reduce data maka ndị be anyị ma na ha ejighị ego. Enwere ike ime ihe ndị Afrịka emebisiere ha data maka ihe Facebook a. So ọ ka mma ọ bụrụ na ị geghị ebe a, ị nwere ike ige ebe ahụ as well. Ọkwa na ị geghị na ị nwere ike ige leta bụka emeka upload ebe ahụ. Ịghọtago? So ihe a na-achọ ịgwa ndị be anyị bụ n'ọnụ ka Chukwu ji wee kee ụwa, ọkwa ọnụ ka a ga-eje ekegasị. Ihe eji wee jide unu n'ọrụ this religion bụkwa ọnụ. Ọkwa sịsọ ọnụ, logic, reason. Onye nwa bụ ga-atọga dị agbụ. You are under spells, ekere gị agbụ ma ị chọrọ ma ị chọghọ. And ihe agbụ a ji wee difficult na ewere your own brother wee mee ya fada wee mee ya pastor. So ị na-afụzi ya as something real. There is nothing, nothing real there. Onwe ihe dị real n'ime ebe ahụ because empty remain empty. Ihe dị empty dị empty. You can never change. You can never change. Maka mgbe a na-ekwu because onwe onye ga-asị na ọ nọ ebe a jiri ọnụ ma njeri ede si ya na ọdịnala wee philosophy a ga-eji wee build ala Igbo. Ọ bara onye ukwu bara onye nta, rụọ skuulu, rụọ ụlọ ọgwụ, rụọ ụlọ ihe nne, rụọ ihe. Ọ ka inside mind ya na-efilikwa about evil. So that means you nwere something wrong in your brain because asụghị m Hausa ebe a. Ihe nna ekwuba bụ Igbo na-etu itu ya obere oyibo maka ndị amụrụ na Lagos na ndị amụrụ n'ugwu Hausa. So kemgbe m ji ekwu ihe asịghị m gị weta mmadụ, asịghị m gị weta oke, asịghị m gị weta busu. Ihe nna agwa gị bụ na ọdịnala bụ ihe nna nna anyị ha found in natural law of the universe. Anyị ha tata kedu ihe your mind ị ga-eji wee filie na o nwere ihe dị evil associated with it because you have been colonized. That is simple as ABCD. Just go through all the whole video. Ọ bụrụ na enwego bọs influence gị weta oke ma ọchịcha. So okay, ihe mere inside your mind you feel kwe na enwekwara ihe evil not behind somewhere. Where? You got to go. So ya can na-agwa unu no under spells, under spells, on magic. Onye bụ the problem. Religion bụ the problem. Happen that happen ya. Anyị ga-arụzi obodo anyị ọka Japan mma, ka America mma. Ọ bụrụ mouth, is not mouth. Ọ bụrụ ọnụ ka a na-ekwu, ọ bụrụ okwu. Ihe anyị chọgodiri na bụ ndị ọbụla chọrọ ịbụ onye ọdịnala biko ọ bụrụ na ị nwere anị n'ala Igbo, o nwere ebe ị nwere anị, anyị chọrọ ịrụ ọdịnala cultural center, ị ga-enye anyị bororo ka a na-ebori, ọ bụghị ogugo. Anyị asịghị gị dachi anyị boro ọ bụrụ na ihe dịzie mma na mgbe nwa arụzie nke ezigbo, rụzie ezigbo big ones with ụmụ ihe mana kịta agodi anyị na-amaneji anyị chọrọ inwe app maka ozi ọma na-eji ga-eru onye ọbụla ntị, ọ ga-eru onye ukwu onye nta. Ndị papa nọ na village ha nwechara redio, anwere m ha na-akpọ ya, ha nwere WhatsApp, nwechaa Facebook, so ha ga-enwenwu app, a download app a na-eji ha ozi ọma. A ga-ewetara unu the history of Jesus Christ from A to Z. A ga-emepere unu ya from A to Z, gụ na ihe na-ekwu about astrology na ihe a na-ekwu maka Chino n'eluigwe. Ọ bụghị nke na mmadụ. Chino n'eluigwe bụ astrology, the moon, the sun and the star. Ọ ya bụ Chino n'eluigwe, nothing more nothing less. Ọ ya ka ndị Bible na-ekwu maka ya, and ihe a bụ gara through nature. So if you keep the law of the Bible without keeping the law of nature, ị nwere ihe dị wrong with you. Something is wrong with you because you have been bamboozled. Deceive go gị. You have been deceived. Because ọ bụrụ na ị dịghị deceive, gwa m ma ọ bụrụ na ị ma ihe ị na-ekwu na somebody bịara sị gị ọdịnala na a ga-enwe ọdịnala maka enwere ọdịnala nwanne. Ọ bụrụ na enwere ọdịnala n'ala Igbo, forget yenu. Ka ihe what are you going to leave for your offspring nwe na-amụ? Kedu ihe ị ga-hapụrụ ya? Ihe ọ bụla anyị ma today, ofe onugbu anyị na-eri nna nna anyị nyere anyị, ofe ọha nna nna anyị, ofe ọgbọnọ nna ha nyere anyị,
afọ anyị na-aza nna aha nyere anyị kedu ihe anyị mepụtara? Nna aha bụkwa mmadụ ka anyị o, kedu ihe anyị mepụtara asị mmadụ? Nothing. Ifedi nke e nyere anyị enye anyị hapụghị ọ na-ana. Anyị anaghịzi eri ndị be anyị mmadụ one mazi ofe onugbo mgbe ndị ochie irie ya ọ na-atọ onugbo kịta azị iti ihe na ọ na-egbupụ asụ ofe amaghazi esi ma nwoke ma nwaanyị nwe nke ma esi ofe nni amaghị esi onweghịzi ihe anyị ma eme akwụ nwa na ya makọ eyi mgbe mbụ ife nwaanyị Igbo maara akwa ị na-ene na nwụkọ akwa nka kịta azị ọmagwụghazi ama akwa ndị na-akwazi hapụzie ka esi akwazi isi agụ ewerezi isi agụ wee kwarazie o nwere nke a na-akwazi kịta isi agụ akwa ya ọ dịka akwa ndị Amerịka ma ọ dịka nke ndị London ịghọtago. So ihe a bụ ihe nna nna anyị hapụrụ anyị ahapụrụ onweghị nke anyị mepụta nwere ihe anyị mere will destroy all of them from A to Z. From A to Z anyị wepụtakwụzi oge anyị si ka anyị bịa dozie ihe mebiri emebi ọsịsị na anyị bụzi ajọ mmụọ, anyị bụ the evil na Christianity bụ the only way of life. Christianity bụkwa language go ọkwa Igbo. Christianity bụ Igbo nsogbu adịrọ. Christianity bụ Igbo, that's fine. A bịara m ebe a gwa gị ka anyị mee ihe ọ ga-eme ọ dịrị anyị na mma isi mba all Christianity the Christ na mama ha ihe something behind it. Ka ihe dị behind there? I want to know what is behind. I don't know. Ka ihe dị behind? Isi na enwe ihe dị behind. I want to know what is behind. Ị na-azọ Okeke, ị na-azọ Okafọ, ị na-azọ ọfọ justice. Iburu Christianity n'isi na-akpagharị. Ama na egwuru anyị wayo eso wee gwuo m ejere m seminarị egwuru m emere m pọpị mana nwanne asị onye isi na-arụ ọrụ nsị mba na enweghị mgbe mmadụ ga-esi all the way from St. Paul, St. Peter, Jesus and Mary, Michael wee si ihe dịka ogbo ala bekee na Israel bịa na ana Igbo bịa ịzọpụta m mba. According to ihe mee na anị anyị ndị a were anyị ha ya ndị ọjọọ n'aka gwuru na-egwuru mmanụ anyị egwuru gold anyị egwuru diamond anyị na-akọrọ m akụkọ St. Peter na St. Paul mba enwere ihe dị wrong somewhere. Then I have to study my ancestors. Mfụ na ndị a gwuru anyị wayo dị na akọrọ anyị nonsense na ancestor gị mere nke a mee nke a gbuo nke ata nka anyị wee bara na ndị a mere anyị ihe ọjọọ. ịghọtago. So ndị a mere anyị ihe ọjọọ ọ ka mmanụ nsi ebe ahụ pụta a ga-arụ obodo unu. Christianity enweghị ihe ha nwere ike ịrụrụ because ameghị anchor in development, emere ya anchor in mind brainwash. So there is two different things here. Development is different, science and technology were different. Onwe ihe onwere with religion, nothing. No. Religion is anchored on mind. Development is anchored on the land. That is two different things. So there is no Christianity means isi and Islam onweghị ihe a ga-emere gị because it's personal something. This is personal. It's between you and your mind. So what we are talking about ihe anyị na-ekwu maka ya to build our land up to standard. Ihe anyị na-ekwu maka ya. So ofu onye agaghị eme I cannot do it alone. Enwe ka m esi eme mmalagodi ihe niile nrugodi Bill Gates I cannot do it alone. No way. So agunu na if you want to build a civilization you have to build it according to the philosophy from the ground. You don't go and take Apple program put inside the window. It never works. 300 years it never work. Kedu mgbe ọ ga-work? It can never work, not today, not tomorrow, not yesterday. It can never work. Are we blind? Are we not capable of thinking? Not about black man because I am a black man. So if I can see it, you can also see it as well. About being black or being dumb or being deaf. No, it's been because stupidity. Mmadụ na-akpọ a fool. Mmadụ ịfụcha ihe na ọkụ dị ebe ọzọ ihe aka n'ime akwa agba ya n'aka otie chi egbuo ya. But ọkụ na if you don't you see the light fire? How come all the whole miners ndị ọcha drillers ndị ọcha technology ndị ọcha don't you see it? If you na-enwe ihe dị wrong somewhere because you don't have your own. Then the China, don't you see them? Government is not different. Yeah, we put religion. No, everything must be encoded because you are talking about to protect your people, not the body. Protect the mind as well. You don't give their mind away. You don't say their mind. Don't say your mind. No, because maybe you are pastor, you are priest. No, inside your mind you know that you have been enslaved. You personally, you know it because you are anchored on somebody philosophy of God, interpretation. What about your own interpretation of God? Are you not human being? Interpret your God for yourself and give it to your people.
That is what God need. The forever and ever you be remembered. You remember St. Peter, of St. Paul, of somebody said, why not your name? Why not your name be remembered for your offspring, for your future generation? You remember St. Paul, you remember St. Peter, you remember St. Barnabas, you remember Mary, you remember Jesus. What about Ifeanyi na Okonkwo? Then become the evil and the devil. But the same Okeke is the same earth, air, and water, and fire. That is the same four principle element. That is the same four. And I work makia. Or that is St. Peter and St. Paul and St. everything. Matthew, Mark, Luke, and John. But akpọghị Okeke isi ọba arụsị. Kedu ihe bụ arụsị? Ndị Igbo kwuru okwu sị arụsị anaghị egbu onye aka ya dị ọcha. So aka ga adịrị ọcha. Why are you afraid? Why are you so scared? Nature is nature. Nature eats. Because if a human being can eat ewu, why ka ihe feel ime iji wee feel na ewu enweghị right to live? Why did you feel that ewu enweghị right to live? Ewu may be as well eat you. You have right to eat ewu. Ịta ọkụkọ, ta nkịta. Kedu ihe a mere gị na-atara ha? Is you have to igwere ike ikwesịrị iri nri. I must eat na. What about nkịta? Kedu ihe ọ ga-eri? Ị mara ihe nkịta na ewu riri jee rie ya. Ha na-ata ahịfịa, jee taa ahịfịa, gwa na ahịfịa, hapụ ha aka. Nwe ha mere gị. So ndị be anyị biko nụ, eji m Chukwu ayọ ụnụ. Ebe ahụ ụnụ na-eje, ọ mụ na gị ata ahụfụ ya. The fuel, ihe fuel a na-abọn, the carbon, the kind of carbon ha na-abọn, 100 days time, half of Africa ga-abụ desert. Where are we going to stay? Nke anyị na-afụ ka abụghị war. Civil war na-abịa. Civil war na-abịa, we never see. And ebe ahụ ka anyị ga-eji ize ekwere. Anyị ga-atagide ahụfụ n'ụwa. Even amụọ gị baa n'ime afọ back. Amụọ gị pụta ịba, go back to your mother's womb. Amụọ nwa ha enwe isi ịtọ because of body particles or science. If you go science, you know. Once the particles begin to contaminated, hey, generate nonsense. In science, it's normal. If the air is contaminated, the water is contaminated, the food will be also contaminated. So in enwe aka ise, all because of the particles now work in accordance with each other. That's why you nwere anya na-abụ. Because of balance, you have to see. Aka na-abụ, balance. Ụkwụ na-abụ, balance. So inwebezi anya ise, ọwụghịzi balance, ịpụgo na gear. Go to Vietnam, ifu mgbe atụrụ atomic ebe ahụ, mara ihe a mụrụ after the atomic. Ọ ihe ị ga-amụ, ihe a na-born everyday is atomic. Ọ ihe a na-ekwu maka ya. A na-agwa ụnụ na come ka anyị mee this thing, ka anyị mee ihe a kịta chi ka bụ ụtụtụ, kịta oge ka dị, onye ọbụla gba nkịtị. O ruo echi asị ndị Hausa asị ha, ndị Yoruba asị ha, ndị Bini asị ha, onweghị mgbe anaghị asị ndị isi ojii, apart from them. Enweghị ndị ọcha afụghị onwe ha n'anya, their neighbors don't even know themselves. They focus on that institutional. In that institution, government is different from society. They are not the same. But in Africa, because they are incapable of build a society. Build. You are created to create. Chukwu kere keke nke anyị were hope gị niile in God. But as again, you are the temple of God. God created its own image. So, what are you waiting for? Ka ihe na-eche Chukwu ga-esi n'elu abịa. A grown-up man as Jesus will come again. To do what? Common sense. To do what? To come and to do what? You die, you go and meet the Jesus there. Why could Jesus come back here and do what? Bịa mee gịnị? Ka ihe ọ na-abịa ebe ime common sense, because you are not capable of thinking. Ọ na-abịa kpọrọ ndị nke ya. Na ejebe ebe. Kpọrọ ha jebe ebe. Ka ihe ọ na-abịa ime. The same way you say na Jesus Chukwu gburu nwa ya to forgive you. Ka ihe ọ na-egburu nwa ya for if he can forgive you direct. Why should you come sacrifice human being to forgive human being and the sin is still going, never finish? Sin ka dịkwa die o. Ka ekwe o ji ogbuzie nwa ya for why? The same mind, all because of that same mind ka iweta na Jesus na-abịa again ịkpọrọ ndị nke ya. Kpọrọ ha je ebe for what? What purpose? There is no o make sense for normal, but o nwere ndị si ha ji aka ha were ndụ ha nyefee ajọ mmụọ n'aka. Ndị ahụ for them o make sense. Nature never pardon. Nature abhors vacuum. Nature abhors vacuum. For people, volcan nke a na-ebu ọkụ apụta. For people all destruction, natural disaster. But for nature, it generates oxygen.
because ị gaghị eku, ị ga-anwụ if there is no volcano. But for ndị na-eje ụka, hey, natural disaster, hurricane. No, for nature it's not natural disaster, because onweghị mgbe nature si gị jee dị aja ebiri. You went there to live. Nature need to rebuild the nature for you to live. So ọ bịa ịnọchiere ụzọ kụrụ gị kụfuo gị. If you go against nature, nature go against you. Ihe anyị na-elive with opposite of nature. You must be in harmony with nature. You must build a society in harmony with nature. That's why mkpọchakwa ndị ọcha iyi nkwanyekwara ha ugwu. If they can reason that nature, you cannot deny nature. They make everything according to nature and honor nature. Even though they do evil, them balance. That is called balance. You must balance the life you live. You must balance. Ọ bụrụ na ị balance here the life you live, i were aka nke anyị enye, i were aka nke anara ngozi. That is nature. So ihe ọ bụla ị mere n'ụwa, don't forget about heaven and hell, because the condition of the mind, oya bụ the problem. Ọ sị ya bụ na ọ ga-etake 4 generation, you must suffer it, because the soul will pass, the spirit then will be sent here on earth, because here is the prison yard, ebe aka na-ekwu okwu ya. A na-awụ maka ọkụ mmụọ, but the spirit cannot burn. Spirit anaghị agba ọkụ, so a ga-esend the spirit to the body, ọ ga-afụzi the consequence here. So majority of us, ihe a na-pass through with their hellfire ka ha na-pass already, and that is only common sense in metaphysics. Ndụ nwere ndị sọ karma ka ọsọ gịnị ka ha na-akpa ya karma. That is only common sense in metaphysics, because we do study metaphysics. Yes, your soul will pass, because negativity na-ewe heavy than positivity. Positive mind na-ewe light, so ọ na-agba ọsọ. That's why ji akpa positive and negative. Positive na-agba ọsọ, ọwụ the negative na-draw ya back wee balance ya. So because not the heavy, that is mind. That's why onye buru ibu nwere so much negative store into his system. That is why in the Egypt or Book of Dead is where saying na a ga-ewe the soul or back, because he got transformed back, because the soul, journey of soul ascending. Soul wanted to ascend, so soul build you to preserve, to filter. All filter ka ị na-eme ya ka iji eje ekupụta oxygen, ikupụta carbon dioxide, ukwu isi ekupụta oxygen. So you are just na-eme filter. You are just you machine. Everything na life for an ebi today, everything is accordance for man's consciousness, because all man know the highest body get bruise the consciousness where go, because on go amadi njekere ụwa ka na-akpa the knowledge of evil and good, only man knows it. So all the whole people generate here the consciousness. On go was last person or the snaka to go the final refinery before the thing will go. But if Obuna is capable of handling this, normally all the cabal or two and above na you get division 1, division 2, division 3. Oh, to life for the. So Obuna, this is your conscious mind, and this is capable. It be in a body, it condense to body. This spirit will go down, up will go from what point or go to lower point of animal. Or the more heavy, or go to metal, which is mineral. Or the more heavy, or go to ukwu isi, or condense be here. This is condense. All real, nothing to remove from this. Anything remove from this thing is a click. So as long as you lower your mind, more animal you become, more tree you become, more minerals you become, more solid, more you go down. Mind is powerful. Mind, everything in afọ n'ụwa nwere ebe ọ na-eje, all one, only for one purpose. Moto, car nwere too many distinct engine, more than 200 different parts for only one purpose, for car to move. For only one purpose, only 4 tires there, just for the car to accelerate. Oya for everything ahụ niile. Agbazie fuel. That is the blood you have. So you are a vehicle. All depends on onye na-anya the motor anya. That is simple as ABCD. This is as any other thing apart from this is a trick. Jesus na-abịa echi ọ na-abịa. Jesus with the sun. Anyanwụ ka a na-ekwu about astrology. So you, ị nwere sun n'isi gị, inside your head there is sun, pineal gland. Receptor ka a na-akpa ya. Onye na-receive the information from sun. That's why they give you snake, eke, because of the kundalini, the rise.
eke ọ na-ewu uwere rebirth, symbol of rebirth. A na-agwa ndị be anyị na ọdịnala bụ ihe ga ụnụ ka a bịara ịzọpụta ndụ, onwe ha bịara igbu ga-eji ga-eme gịnị? Ị ga-ere ọgwụ onye nkịtị na-enwe ihe ọ dị mma ya, kedu ihe eji ga-eme? Ọchịanya going back to where? Going back to where? I want to know. Anyị ajụgo m ha ajụjụ, kedu ihe nna nna gị mere? Ka not tell me. Isi bụ ejimasị gị egburu ejima gị, ejima gị nwa na-ekwu egbu ejima gị ọ nwụrụ anwụ? Isi m no. Who told you? Kedu ebe edere na akwụkwọ? I want to see the book. I want to see the stone. Ebe edere na stone. Let me see. Nna nna ya kpụchara onwe ha because mgbe ndị ochie there is no picture. Ha were onwe ha wee kpụcha na ukwu osisi, were ukwu osisi pịcha ihe apịrị apị. All their picture, this is image of them. Asị unu na-arụsị ntụfusie ya. That is your grandfather. Is their image, is their picture. There is no picture then. Ude were etufusie kịta njọ ogo ebo mpa nnukwu gị marọ. Isi na ọ bụ arụsị. Arụsị wee chọrọ arụsị adịghị na ihe apịrị apị. Ihe apịrị apị wee picture. All image of them for you to know your grandfather bụ ihe ahụ. Onye ọ bụ ndị nwaanyị bụ grandmother bụ tie ụmụ ya, ọ ihe bụ ihe a niile ifuru ebe ahụ. Ure etufusie si na ọ bụ arụsị. Gịnị ka ị na-arụ ihe nwa? So nwanne nsogbu adịghị mgbe emechaa ka anyị kwuo maka nke ahụ. So ihe m na-agwa ndị be anyị bụ na ọdịnala ya anyị chọrọ ime nke mmechaa ya kwuwe. Anyị ga-arụ civic center, ọdịnala civic center. Onye nwere anị ya kpọọ anyị ma ọ bụ na emechaa ihe a. Anyị ga-enwekwa WhatsApp. Asị m mba WhatsApp mba ka ha na-akpọ ya app application. Anyị ga-enwe app so that ka ndị mmadụ download onye ihe a na-ekwu. Little things we say here can change your life in many ways, can change your life forever and ever. So if you can change your life, let it extend to others as well. When the people are looking for knowledge of science is secret. I agaghị ekwu ya ebe a, but we have them. Anyị because anaghị ekwu ọ nwere ike iche na ọ bụ dị ọta. Why na ịmabeghị? Why na ọ dịghị na your school 4 years after 4 years in school ọ dịghị ya? Because all secret, because it's hidden. So hapụ nke a na-asụ na electron, proton, atom, bla bla, matter, mass ka nke ndị literal science eji akụziri ụmụaka eji ejisi ibu ha. So enwere iwan ịghọtago, enwere iwan nke ọ ga-eme ijezi ịfụ mara ka esi eme, mara ka esi arụ, ịmara na ofu ihe ihe a niile a na-akpọkọta 20 names ịghọtago pọpị ka emere anyị. So maka ndị na-eje ụka unu echeda na anyị ji maka unu bịa, mba anyị ejighị maka unu bịa, onweghị onye bịara unu. Mana ihe a na-ekwu bụ ihe a na-agwa ndị Baịbụl ka ha mara na enwere ihe dị iche o na ọ. Onye emere pọpị kwuo nna emere ya pọpị. Anyị ekwuzi maka nwanne m bụzi fada agarasị m ikwu eziokwu. Arụrụ ana ka ndị na arụrụ ana ka ndị maka afọ ekwughị gburu okenye ekwuba na ogburu nwata. Ọ bụrụ na m fụchara ihe a niile gba nkịtị ka maka na nwanne m bụ fada ọnwa enyi nwoke bụ pastọ ka m gba nkịtị ka ihe ọjọọ na-eme anyị. Nwanne onye ji mmadụ na ji onwe ya, onye ji mmadụ na ji onwe ya. So eji m Chukwu wee ya unu maka ndị na-eje ụka anyị ejighị maka unu bịa, ndị na-ete isi anị anyị ejighị maka unu bịa. Ihe anyị bịara obiri ka mbiri onye na-achị ihe mana mara na anaghị eji ekere anyị agbụ wuti akwụkwọ nsọ. Maka akwụkwọ nsọ mere mụ na gị anaghịzi ekwu ofu okwu, mụ na gị ejizi ofu obi aga, mụ na gị ejizi ofu ụzọ aga, mana ị nweghị ike ịma. If I can know this, you have to know it. Ọ bụrụ na ị mara ya, that means something dị wrong. Ọ bụghị iyi ka a na-akpọ mmadụ. Enwere ihe dị wrong, enweghị na-akpọ ability to reason. Ability to reason. So ịgwa ha ana m eziokwu, I grab it. Ọ ya ability. Enwere ike adị m ignorance of truth, but once I see it, I know. Once I see truth, I know. But if ị gaghị ama because you are sentimental, attached to something, enweghị ihe o mean. Yes, because every altar in this life is empty. Altar is empty. Enweghị ihe dị there. Is like your idolatry. Because it's altar. God, Chukwu anọghị na altar. Chukwu nọzụ ebe niile, akwụkwọ nsọ gwara gị ya. So you are the temple, physical temple. Unless ma igburu mmadụ ebe ahụ je wee sacrifice, ị na-ejesi ebe ahụ as an altar. Yes, because the spirit of the person is buried there. Ọ ihe most of ndị pastor na ndị dibịa na-eme. Ịghọtago ka m gbuarụ na ahịa ọ ihe ha na-eme because of the spirit somebody there. That's why you go there. A na-use spirit the person agwọ eme ihe ha na-eme magic. Ịghọtara ọ ihe ha na-use the spirit of that na-eme the magic. Pump and play. Because Chukwu anọrọ there. Onye gwaghị na Chukwu nọdị ọ na-asịrị gị asị. Ịghọtara? So biko nụ ndị Igbo ekwu ha ọdịnala onweghị onye na-agọchitere agụgọ a sị na enwekpọ nwa ya n'azụ ọ maha mgbe o ji ghọrọ ụtụracha
asịghị m na enweghị ndị na-agwọ ọgwụ, asịghị m na enweghị ndị na-aka ọgwụ, but ụnụ afọ na Christianity cannot stop that. Only ọdịnala can stop it. Christianity enweghị ike ịkwụsị nwa ọgwụ, ekwesịghị ịkwụsị nwa ochi, enweghị ịkwụsị nwa ama, maka ndị agha na-ezu ochi agba ama na Christianity they have no power. They are na religion the powerless. They know. That's why they do evil and get away with it. Ọ bụrụ na emenala ihe ọjọọ agaghị ana, you must menala ihe ọjọọ ka ihe ọjọọ na. Ị gaghị emena ihe ọjọọ, ị gaghịkwa na hapụ ihe ọjọọ, mpanụ ị ga-emena ihe ọjọọ. Anyị nwere anyị Chukwu agọzie na ya agọzie wee kpọọ anyị ndị Igbo, nye anyị ọdịnala. Anyị ga-ewerekwa ọdịnala ahụ ndị akụsara ya, akụsara the bottle. Ihe anyị na-eme na to pick the bottle one by one. Anyị pikcha ya, anyị ewere gaa na lab, refine ya, recycle ya, mold the bottle, bring it back. Anyị chọrọ recycle the pieces bottle, the broken bottle, ka anyị chọrọ ime recycle to bring it back. Ọ ihe anyị chọrọ ime ihe. Onweghị ihe ọjọọ nọ ebe ahụ. That is nature. Everything in this life was created by the same energy which is nature. Ngị na-akpọ Chukwu, akpọ God, whatever. There is everything will balance. Good and evil is balance. So there is man who know the knowledge of evil and good. So ọ bụrụ na enweghị a system, an institution that protect and violate and prevent this nonsense, it will take place. People o nwere ndị na-adịghị capable of reasoning, ndị na-amaghị their right from their wrong. Ya na akpọ empathy. That's why people need religion, because they have no empathy. Even though their mind tell them something that is good and bad, they cannot physically practice it. So ha need somebody to tell them that ị ga-eme nke. There are there. That's why I need to rebuild an institution, a system to protect this kind of men. Yes, we know them, but anyị agaghị, because na ha dị incapable, anyị ahapụ ha ka ndị a were ha, ndị religion kpọrọ ha. Mba, anyị ga-enye ha a system so they will be grow with moral. ha marazi ihe bụ ihe ọjọọ. Ya ka a na-akpọ education, to educate people in a proper way. Mana kịta ha mana most of 90% of the world population, they are incapable of reasoning. That's why they use religion against them. Yes, abịazia momoduo one something enye gị si gị buru kpagharịba, ị na-eje n'igwe ije megị nne n'igwe. What is the reason? Enigwe will condition of the mind. O si ya bụrụ 100 million years time, this thing mere today happened 20 million years ago. That long time, nwee day, nwee week, nwee year, it always recycle, go back on down. That is simple life. Ihe ifrota happens 20 years ago. That's why all the spells they use in the Bible, and I work about this thing, because this thing always happen. As long as man live on this planet Earth, there will be evil, there will be good, and there will be bad. As long as man live, that's why you need a system. Ọ bụghị a government, ọ bụghị a country. You need a system. As long as you have Igbo, you need iwu ji ndị Igbo. Iwu ga-ejide ha. You must. Ka ewu secret society. Iwu ga-ejide gị ụwa. Owe ya pụtara ị ga-enwerịrị iwu. Enwere political system na Nigeria. Look at ebe anyị nọ. Anyị na-agba last. Enweghị nke anyị dị mma. Ihe anyị ma blame. Because onye na-enwe ihe ọ dị mma na-eblame mmadụ. Ihugo mbọsị ndị ọcha pụtara one day, ndị ọcha nọkọtara one day blame one day Islam na ha na-agbali obodo ha. Never. They never blame them. Ime ihe ha na-eme, ha je kụsasị obodo unu, mebisie ya. Ha unu na yes, onye nwere plan, onye nwere akụ na uche ka a na-akpọ ya. Mana nke unu bụ unu ga-achọ si onye asị unu. Ihe o gosiri na ịma ihe ị ga-eme. You are incapable. You don't know what to do. Ọ ya bụ only thing na-eme gị. Ma ihe na-eme, ma ịkwana ihe ị ga-eme, that's all. Mana kịta agwago unu ihe aha na-eme unu, gwa unu ihe unu ga-eme. Unu ga-agba nkịtị na unu nọpịa. Ọ na go used to. Onye Igbo mmiri amaghị enweghị ebe ọ na-eje. Kịta na sọsọ only one thing, one hope now of this movement e nwere now. Onye wa bụ the hope. Hope is not a strategy. Hope is not a strategy. All hope ka enwere, mana hope abụghị a strategy. Ị nwere plan mba, mana ị nwere hope. One day things will change. Things anaghị change if you don't change things. You have to change things for things to change. That is science. If you go to lab,
if you want to, you must manipulate, you must change things to change. Ọ naghị eji aka ya echenji olesi ma nature na-echenjiri onwe na-agara onwe ya. If there is no life, nature continue. Ọchọ ọbịụdụ ewu, ọchọ ọbịụdụ ọsọsọ ukwu isi sef kpụọ ụdị mmadụ ọzọ na-emere onwe ya ihe. So you don't care, ọchọghị ịma ma ịnọ ma ịnọ ha. As long as na ị chọrọ a country size to live, you must have your law. Ọ bụrụ na ị nweghị your law, onye ọzọ ga-enye gị law, iwu onye ọzọ ga-enye gị iwu, and iso ha n'iwu onye ọzọ nyere gị, iwuru isa abụbago the person. That's what is dangerous, to take a God from somebody, interpretation of God from somebody. No. Ịmakwa ihe wụ identity. Identity wụ ike eketere ya n'ike. Ịghọtago? Anyị ketere ya n'ike. Nna anyị chọrọ society na anyị ma olu society, brainwash ya ha, let's hear our idea, nye ha afa, they become one, so that they can move ahead. They can be protected with the idea and names and everything we give them. So ị hapụ ya. Common sense adịghị common. Ana m afọ ihe a, mana ana m afọ ya ka ndị be anyị si afọ ya difficult. Na afa mbụ ọfọ, njụọ gị ka ị bụ ọfọ ịmahọ. Afa mbụ Onyeka, gịnị bụ Onyeka ịmarọ. So ịpụgo out of track, and ịma na iburu moto na main road e nwere two lane, ofu na agbago ofu na agbada agbada, ịpụ ha na track ahụ gara the other side, moto apịa gị, and the moto pịa gị, ọ bụrụ na ibu trọk, ọ bụrụ na ibu trọk ịpịagbuo onye nke ọzọ, ọ bụrụ na onye nke ọzọ bụ trọk ọpịagbuo gị. Mana anyị nwere nwa anyị fụ na anyị bụ obere moto, so trọk ga-apịa anyị gwogwo. Anyị ejighị politics, anyị ejighị economy, anyị ejighị skuulu, anyị ejighị education, enweghị nke anyị ji. So kedu ebe anyị ga-esi ebute anyị ebute? Kedu ebe anyị ga-esi wee nwere ike ịnụ ọgụ a? Ka ebe anyị ga-ebido? Enweghị nke anyị ji, we have nothing. Enweghị ebe anyị ejighị akwụkwọ, anyị ejighị ego, anyị ejighị anị, enweghị nke anyị ji. Ị ka na-ekwu okwu ịma, ọ dị ka mmadụ ịnọ n'etiti mmiri, ụgbọ ya ebe mmiri na-akụ, and ọ bụ ụgbọ ya enweghị engine. Ọka even kama ọ ga-anọ dị plan maka ka mmeke ihe mmemme na wee si ebe apụta, ọ na-emegodi jaa ya mma jaa ya mma jaa ya mma o kwesịrị inye ya ekene jaa ya mma ị ga na-aja ya mma ebe ahụ ntụle ebiri mmiri apụta buru gị tere chak atapịa gị. Ọ ihe ọ ga-eme, ọ pụta dị ọtere gị chak atarie gị, o doo gị n'anya, na o mee gị n'anya na ị kwesịrị ịma ihe ị ga-eme bifo obili mmiri eruo ebe. Anyị kwesịrị ịma ihe anyị ga-emefe ebili mmiri eruo ebe anyị. Na ana m ekwu taa, ana m ekwu ọ dịka ihe abụghị ana m ekwu ndị be anyị kwesịrị ịma ihe m na-ekwu. Ihe m na-ekwu bụ ana m atụnye ụnụ azụ ka m na-atụnye ụnụ. Ihe mere bụ na anyị lose go too much opportunity. Before nkwuba ihe ahịa, achọghị m ikwu ihe a, ịghọtago, because ya bụ ihe m bụ n'obi, ọ na-anyị m arụ, na-achọ ndị mụ na ha ga-eme, how do we put our land together. Ihe a m na-ete egichefu ọ dịghị mma otu a ntị eme ya, maka onye ji akọ na uche otu a kwesịrị ịnọ n'okpuru na-eme ihe a, ekwesịghị ime ya n'iro. Mana ndị be anyị bụ ụbụrụ ha anaghị arụ ọrụ, uche ha anaghị arụ ọrụ. Ị na-agwa ha okwu dị before mpụta ebe akwụbụ ihe ọ because of na all the last hope, onwezi ihe ọzọ nwere ike ime. I cannot avoid it. Ndị mụ na ha na-emekọ ihe si m nwoke ikwu ne nsị abụta ọbụla m ekwu ihe ha ka wepụpụ ga-esi ndị a na dị adịghị nọf, ndị enweghị ihe ama, onwe ihe ama. Ọ dị ka obere nwa na-amaghị njọ, tụọ ka dotin Sọnde ọ na-agba n'ụlọ ụka, ụtụtụ ọ na-agba na chọpụ ya, ọgwụ na every morning chọpụ ụka chọpụ ọgwụ na nothing less. Ọmụọ nwa ọgasa, ọ ka na-anụ nke nwaanyị nke izi, aka na-ekwu ọnụọ nke ịbụọ, aka na-ekwu ọnụọ nke ịtọ. So we don't have sense. Ifonu ọfụ pụta igo, moto ọfụ pụta, o nwere Jaguar, o nwere limousine, o nwere Bentley, o nwere nke a. Ihe bụ ihe mmadụ rụkwara datin, ọ mmadụ rụrụ ya. Look, ana Igbo enweghị enwere still ana Igbo na-aja na ana Igbo enwere the largest in ma chọọ m ịkpọ ya afa ka ndị aghara ịma ka ntụọ ya n'Igbo. Ebe enwere igwe nke eji arụ iron metal n'Africa niile, Igbo nwere highest. Mana ya enweghị one single company, one anyị nwere ewepụgo ya. Mana ndị na-awụ gọvanọ nwechara companies n'Africa, nwechaa na Saudi Arabia, nwechaa na keba na-akpọ ya ma na Ivory Coast, nwechaa bank na Nigeria, nwechaa shopping mall, nwechaa oil company. Mana ha enweghị ike inwe company nwere ike ime their people employ in mass, because ha emeghị understand. Ka na-agwa gị ndị a mara ife, money miss road.
ndị a homonimis road ha nwere uche. Ọ bụ about Nigeria, no. Ọ bụ about Nigeria. Ihe about you and your people. This money self is your money. Ọ na-eme recycled. Ha na-aga na Abuja Ruo State. Arua State na ana Igbo ruo company ebe ahụ. Company, even to build a car, you need 20 companies different. To have car company, you need 20 different companies. Echi ijebe ite innocent ya ka ebe ọ na-egote taya ya. Ịrụ ọrịa taya, ị na-produce innocent taya. Onye nke ọcha ka ebe ọ na-egote wheel, ka nrụbara gị wheel. Ha na-akwụ ngwo price ọ gara ụnụ, ụrụba ka nrụbara gị brake pad. Onye nke ka nrụbara gị MDC pipe fuel na-esi aga na engine. Ka nrụbara gị nke a bifo ịmara ihe na-eme ni 20 different companies na Igbo na Nnewi ebe ahụ mmadụ anọdụ ọfụma. Because ọ na-arụ moto already. Mana this thing na ama m na most of them na-ebute from China. Ndị China rụcha ha ebute. Anaghị owu anyị. Every company nwere 15 or 20 different companies na-eme associate with ihe na-produce. Normal thing. So to develop land abụghị about NGO or about this about no, it's about economy. It's about knowing science of economy. Mmadụ agaghị anụ ọnụ gị. You go and start doing the work. Ihe ị ga-eme bụ o nwere onye ga-achị ọchịchị unu ewepụta onye nke unu tinye ebe ahụ o jee ebe ahụ protect your interest. That is it. Ọ bụ ihe a na-eme. Ọ bụghị about onye na-achị ọchịchị. No, it's about your interest. Ndị nwa na onwe ga-enwego the idea nwee ihe ị ga-eme. Ị na-eje. It's about your interest. Protect my interest. I will do the job. Don't worry yourself. Nke anyị bụ sị gọvanọ enwe ihe ọ na-emere anyị, gọvanọ arụọrọ anyị iro, gọọmenti emeghe nke a, Nigeria gọọmenti, gọọmenti. No, because unu enweghị ndị akọ na uche ndị nwere uche. You don't have them. Mmadụ edeceive na onwe ya. Eche m bụrụ onye Igbo. Anyị enwere ya. Until we have ọdịnala, anyị agaghịkwa enwe ya. And if ọdịnala die, nghọta ihe emechigo. That's all. If I die today, it's gone. Na oge bụ eziokwu. Onye ga-emezie? Who will do it? Ebidokwe n'isi. Ka onye ga-eme ya, who will do? Gwa m onye ga-eme ya. Nobody will do it. Onwe na-agwa gị ha na-agwa gị no. So Chukwu kere onye ọbụla ka mind is different. So weta onye ka na njini moto dị n'iche all different. All pass, you will bring the pass. Bring the pass together for one destination for motor to move. So if we bring this thing together, put it together, motor will move. But every day mbe na-ekwuchasị akpịrị m ebe a, akpịrị agụọ m. Mba na I need to read this thing na eme ihe unu afụ changes. Ime ihe ị gaa na Igbo ha tọrọ gị ebe ahụ. If you go there ha tọrọ gị there. Ndị ochie ezughị gị, ndị ama agba gị. Ịma ha na agụ. Ị ga-asị because of agụ onwe ndị n'ebe a na agụ na agụ. Go there and stay. Jee ebe ahụ. Go and stay there. Ka mara ma ị ga-anọ nwe ebe ahụ. Gaa ebe ahụ ifuru nwatakịrị ru 20 years onweghị chọọ ọ na-ata na mkpa abụ. Onweghị dị ma ihe o ji akpụ afọ ọnụ ma ihe o ji akpụ na mkpa abụ ya onwero. Ka ihe isi ya mee ọmaha agriculture, ọmaha sayensị, mana iweta the information kụziere ka esi aka ugbo ọkọpụta ugbo ya unu egorie ihe refine everything, produce something out of those things akọtara n'ugbo unu a na-echenji nna aka ichebe n'uche na let us think and move this life ahead. Can we move this life forward? Let's move it forward. Mba agaghị ha eme why a ga-eji eme ya sọsọ ya ọ na-agba China o nwere chọpụ ise ọ rụrụ ụlọ na VI na Banana Island 20 million. Banana Island kemeka plantain ọ na-agwa na village ha o nwere ike mbọsọ ọ ga-ana ebe ejiri otubo ya ịma enyi otubo ndị be anyị na ala Igbo nwere ndị ejiri otubo ha ebe ahụ mana ọ nwebeghị mbọsọ nọkọtara jụọ mma ya mma kedu ihe eji wee ni otubo m ka ihe ọ pụtara jee jụọ mmụnụ go answer your mother ka ọ gwa gị na ịrụgodo ụlọ na Banana Island gị na anyị gbara agbata obi unu gbara ndụ onye ka enyere otubo gị ebe ahụ ọ bụ ndụ ka a na-akpọ ya ka o wee protect gị for the land to protect you. But ijugo dị anyị nwanne ijugo dị anyị na-ajụgo gị ihe a bụ otubo go afa ka a gbara na anị a we protect you. But imerugo anyị meruo enu nwere ntị nwe anya na nwere ntị nwe anya ihe ahụ dị n'enu ka ọ dị n'anị otu ahụ you are the body and you are the universe. So otu a ka ọ dị enweghịzi otu ọzọ ihe mere bụ na enweghị proper information ifilie na enwere ụzọ no you have been deceived. Asịgoro gị asị a sara gị isi ma gị ma ego gị esere n'elu ego okoko a sara ya isi
ị na-ese n'elu ego ịma ha na Igbo enyiri otu gbogo ebe ahụ ịma ha na competition ka a na-eme ụnụ apụghị dị bandịrị ụnụ ama ha afa ya ọka mkpọba afọ ebe a ụnụ ama ha ndị fọmụrụ ya ụnụ ama ha nwere nwe ndị ofefọrọ ị ga-eji wee na-agbagharị ije ebe ịrụọ na Abuja ịrụọ na Lagos ịma ha na-enwe ndị ofefọrọ ịma ha na ogem ka a na-agba na ịga na England na football team aha Manchester with the favorite team with Chelsea ịma ha onye mere ha ji win all the time because all game ka a na-agba enwere ndị ga-eti enwere ndị na-eme ha chi ịgba bọọlụ kampụ eju so ndị a ga-eme ekirishon erigiri the bọọlụ enyere ha favor abịa na Spain ọ Barcelona na Madrid a na-eri game so ka ha nwee ike iru na final ka o nwee ike generate money and people and television ka na-egbu ozu ọ ihe a na-eme die ị kwesịrị iji uche gị gụọ ọ ka egbuwarụ na ya ka ndị amara ihe anyị na-akọ mana anyị dị sophisticated bịa kụsara anyị plan mana ndị be anyị ọnwụ na ikpọ ha okwu afa ha agaghị ama ya ga na-achọ ka ha alapụta anaghị achọ akụ m nọ 30 minutes ka mmadụ ekwuzi ya maka akpịrị ma nwanne aka m dị yọng achọghị m ịka nke ụsụ mana ọ ka m maka anyị ji nwayọ nọ jee mebe a chọrọ anyị ebe anyị ga-arụ ọdịnala cultural center na be anyị chọrọkwara apụ ka ihe a ruo ndị mpa mmadụ na mma mmadụ ntị anyị ga-ebute information Jesus Christ 100%. E nwere ndị anaghị ebute ebe ahụ maka onwe ndị anyị ga-eme ebute ebe a Facebook akpọchie ya agaghị ekwe anyị kwuo okwu ebe a ọ ya mere anyị ji elimit ihe anyị ọ ka anyị ga-enwe ha wa app anyị nwee app ha mechie Facebook anyị si na app na-anyụ ha anya ndị dị app na mmụọ agaghị abi n'elu biri naanị jee wetara m the app mepee ya wetara m ya nsogbu adịghị nye m koodu m ji aba ya I don't need your money mepee app nye m koodu eji abalị ya onye ọbụla download mpụta ebe ekwurube m okwu ojighị m n'ọnụ ebe ahụ ka anyị ga-ekwu ihe mere anaghị m ekwu so many things ebe anaghị m release information ebe a because o nwere ihe ndị nwere ihe anyị ji ekwu okwu bụ ndị mba bush ndị agha siri ike na ndị agha bosi na anyị na ọha nwanwe ihe anyị ji ekwu okwu so nwere ihe ga-eme ikwu ebe ha kpochie ya even sef agharị ga aja na garị kwuru onye mere a na-ekwu ebe a mana ọ bụrụ na anyị nwere app ebe a ga na-ekwu ya anyị awụọ ha naanị gwa ụnụ ka ndị a wetara ụnụ ụka sikwa nkekwe ọha nwekwere ndị a na-etikwa isi a na ọha wepụtara ya mana agaghị ekwu ya ebe ikwuo ya ebe emechie ihe maka ọ dara iwu ihe anyị ji ekwu so ndị be anyị a sị m chukwu ọkwa chukwu nke anyị ọkwa ha nke ha ya gọzikwe ụnụ gọzikwe mmụọ na-emere ụnụ ibe ụnụ atụzi n'egwu enwe ihe dị n'egwu e nwere ajọ mmụọ nwa ajọ mmadụ ọ dị n'ime gị nwa ọ dịghị outside ọ dị inside you ajọ mmụọ nọ n'ime gị ọ bụghị n'iro ka ọ dị mana ị ga-asọpres ya ndị nwee positive mind ajọ mmụọ enwe ihe ọ ga-eme gị ọ bịaruo ebe ahụ ọgbachighị azụ only negative mind ka ajọ mmụọ na-abịakwute ọ bịakwute ka omega oppress because ị dị weak ọ dị ka cancer nwere weak immune system omega attack ọ na ha afụghị anyị ha ma ebe anyị nọ kwa anyị na-agba ha okwu everyday na-akpọ ha na ha ama ihe ha na-eme why don't they come because ọ ma na anyị karịrị ha ha ma ndị ga-eje mbara ifo ndị weak mind ka ha na-eme attack weak mind eme ga attack pịa esi m obodo anyị bata si ebe Lagos gbaa ekpọ m ndị ọcha 8 ndị ọcha 8 si Lagos gbagide ruo village nọchakwa na village sikwa ebe ahụ jecha ma Owerri sikwa ebe ahụ gbarakwa ruo Lagos ha na-asị nna anụ nsị ga-arapụta mmadụ werekwa ndị eke nsị ndị eke ebe ọ ndị a ga-arapụta gị ndị ahụ ndị ochi na ọ ndị eke ha na ọha nwa ga-arapụta gị jebe onye dutere chi ụzọ gbagburu onwe n'ọsọ mụ na Chimso ihe m na-atụrụ egwu onwe m ji ụgwọ enwere onye m ji ụgwọ ahụ m onye ọdịnala so anị agaghị ahapụ m ka onye nkịtị mịa ma egbe ya bịa na ma atụ ga-enwe ya ji ga-eme anọchara m ebe ahụ nata nwee ihe mere m ndị mmadụ dị surprise na nwanne ịkpọ ndị ọcha niile si ala bekee na Afrịka batakwa onwe ihe mere m nothing sa achọ ije mara Afrịka nsị wee bịa rie ego na Afrịka ọ mgbe ọbụla ebe na-eri ego ha ebe a let them go and chop their money there eje Afrịka rie ego ha richa ego ha bata na village ntụ ezigbote ntụ azụzụ kara aka eme ha die ịghọtara ha mara na ihe afụ ihe mmadụ na-afụ na ihe na-eme anyị agba ha aka azụzụ ezigbo azụzụ ị na-aga otu ha je ehicha canvas white ha che na ọ bụ normal tin na iji canvas white ruo ebe ahụ onye ọbụla atọ ọnụ ọbụla aghọtara ihe a na-akọ sef so ihe m na-ekwu ihe a biko na ụmụnne m gbado n'anya ọbịa ha ahụ
unu afụzina ya ati ofe ahụ kama na ọ bụ bido ebido na journey of kwasị ndị chọrọ iboso journey of 1,000 miles start from somewhere. Ka anyị bidogodi na-akpụgodo akpụ nwayọ anyị nwe ọdịnala shopping center. Anyị nwe na onwe anyị personally ndị ọdịnala ga-enwe companies and industries. Forget, ọ bụghị your own problem. We will do that by ourselves. Don't count you. Anyị anaghị akaụntụ gị in. Ịjọzikwe na ị chọrọ inwe ihe ịma eme, you come. But normally, anyị neediri inwe ọdịnala as iwu. Anyị nwere ọdịnala. So ndị omenala awụrụzie ndị na-eme interpret ọdịnala. Onwezie m nwunye feast a ga-emegasị ga ụmụ ihe a ga-emegasị. Let them take care of it. As sponsor ya, televise ya, mee ya campaign, propagate ya. Ndị ụwa niile amara na ndị Igbo na-eme eke nsọ ma ha na-eme Women's Day mbọsị ndị nne. Ọ bụghị nke ndị ọcha, nke ndị ụka, ụbọchị ndị nne nke ndị Igbo. Ịkpọ nne gị, ịkpọ nwunye gị otu anyị, nye ya obi, nye ya ezigbo ihe, kpọrọ ya mee ya obi aṅụrị. Ọ bụghị nke ndị mmeri na mba ka ha abụghị ndị nne. Ihe ọ bụla anyị mata enyere anyị enye, ihe ọ na-emekwa anyị. Ọ bụrụ ọgwụ olekwara ụnụ. Ihe ọ bụla enyere ụnụ enye, from Father's Day to Mother's Day, from Children's Day to birthday, everything they gave to you. What is your own creation? Nothing. You are good for nothing. Ifere ụnụ na-emezi m. Stop that nonsense. Ifere ndị Igbo na-emezi m. Very soon na-echenji m afa m to Michael Johnson. Onye ọbụla aba na akụkọ je America na die final onye ọbụla Michael Johnson. What are you saying? America, man. Na ka ọ dịkwa leta na ike achọ dị m na akpịrị na afụ m ụfụ ka ọ dịgori na echi ka anyị bugharịkwa unu ka anyị chọọ ofu ihe anyị ga-ebute unu mana ị mana ebe anyị na-ekwu okwu ihe mere m anaghị ekwuzi nnukwu ihe ebe a maka ebe anyị nọ. So anyị nidiri ịga na app achọghị m ka emechie ihe a emechigha ha n'ihe a na onye ọbụla aba n'akụkụ. So ana m enweta warning na nwoke na art ninja ebe ahụ. So ya ka m na-reduce small. So ka anyị jee na app onwe onye maka esi eme app onwe onye ọma na-eme app na biko si wetara m ihe nidiri bụ koodu m ji abalị ya ọgwụgwụ don't need your app. So ndị ga-download ọ bụghị mụ ga-download ọ ndị ga-download ihe mma bụ time eji ekwu okwuru ha na-abanye nkwuba okwu ọ dịkwa na echi.